So good afternoon. Possibility nga ho ibiranga bi gwam good afternoon get na be bia ga bi gwam bishop good afternoon mana ga bia ime nke boyfriend and girlfriend ko kene branga be din na be gwam bishop good we pa aka na akpage we pa aka na akpage la akwa oyi no yiri akwa eji ere ga azu n'ime ahịa bia nka bia be sharp good afternoon icha lekwa akwa igra ga maburu no yire so yiri la akwa okori ndị na-eyi akwa ere ihe n'ime ahịa Ranga Mabrum Bishop, good afternoon. Hamburger Bianca. In a walk, I don't believe Bianca. Yes. Oh, yeah, but if for now, who get the man to not make a noise again. I know what go me. Ranga Biama will be one bishop, good afternoon. Be like that before. Yeah, first time. Yeah, ne meko. Ne meko. Wapia na record, the only tiana record. Ye wapia. Yeah. Eh? I want to go me na airport. Ore phone ante when na. Your name when you son inside they use the phone now watch you say abanyo ya. Ebe che interview elewe. Wepu aka na akpa nware ya mere ka onye na-ere azụ lazo ya keleg ka wo gene keleg de ya ina-eme ko anaghị ọfụma ina-eme ko I'm hearing myself. Ngwala gị ịda na iwepụrụ na rekọd ọgụ ị na-eme eko Bishop, good afternoon. Oh my God! Bishop, good afternoon. onye tinye mkpu ahụ Oh, one name. Chidera, stop making noise. olee ihe o ji etinye mkpu Oh, my God, they go request wa ka ibugote m. Isho ibugote m. ị na-etitechiri gị mkpu ọfụma Apụwago m, nwoke ọma apụwago m. ebe ahụ dị mma ọ dị mma ọkụ mana ihe ọbụla mere nga aga ịbanye ihe akwụkwọ dum were fon na ndewe na la gị azụ m ga n'iru mewe gị ntaviu Gawa n'iru, nwoke ọma. Chere ka m gosi ya. Ebe ị ga-afụ m anya. Tano. Telero sana. Whatever fase bia. Come. Tell your sister there. Ya uno get me chono there me get as me put toge. Eh ya ga from me bia ga danyora mo shenga. Papa kana tigi. No want to go see Chairman Labs man Otele. Elehi legam. Woman ya he again Chileka Bagoko here. Even. I was got a mube mwana mana him na kwala. Even. Therefore,
29. Ele mgbe mụrụ nwa? 9 years ago. Akwụrụ ụgwọ isi gị tụwa gị ime? Mba. Gwa nwanne gị gbanyụọ fon a. M ga-ebutu go. Ewekwala Bishop. Chidera gbanyụọra phone. M ga-ebutu gị ihe ahụ. Eweniwe ha ada anụ ihe. Nwa amụrụ baị ebia ma bịa. Nwa gịnị? Nwanyị. Iwe onye ebe? Anambra State. Gwa nwanne gị nwaanyị si agbanyụọ fon ahụ. Ọ gbanyụghị. Ebe na Anambra? Ihiala local government. Ebe na Ihiala? Ụmụdịọsụ. Ebe na Ụmụdịọsụ? Ọsụ Mohu bụ my village, and Ụmụdị fancy. N'ime Ọsụ Mohu. Onye Ụmụdị ka m. Igolo ihe mbụ. Ihe ọla m na-ajụ ga-emepe ọnụ na-asha m ya. Ifere m isi kpakakpaka hịa ma mara ma ọ isi ka ifere ji taa ya. Eweniwe. Achọ m ebe mba hịa atụte o. Onye kpasụkwere m iwe na achọ m ebe mba taa. Ha nwere mmena unu na-eme nke unu get dream serious here. Eweniwe. Ị na-eme omenala ka ị na-ekpecha ụlọ ụka? Ana m ekpe ụlọ ụka. Nne gị na nna gị ha dị ndụ? Mami m anwụọla. Ndụ nna. Were fon ahụ tinye n'ọnụ gị, wepụ aka n'okpuru fon ahụ. Gịnị gburu mma gị? Ọ yara ọya diabetes. Ọrịa mamịrị na famili. Ọkara nka? 60 years, ọkara nka. Nna gị ọ lụgharị nwaanyị? Ị nwere enyi nwoke ugbu a? Mba. Gịnị ka ị na-arụ? Ana m eme ihe keeki. Ka ebe isi na-anọnyere anyị? Lagos State. Mmadụ ole tara ala gị kemgbe ị pụtara ụwa? 4. Iji akwa ụra? Mba. Ebere gị ugwu? Mba. Otele a na-achapụ ihe ụtọ n'ime ya. Ije eyi pantị? A na-eyi. A na-ata gị with ka without? Wheat ya. Ele ka wheat o. Ele ihe eji taa gị nke ọzọ iji ebira nga bịa gwa m wheat o. Since njidisi ime wheat. Ele otu esi tazie gị without ịbịa ga bịa ya dịka ugwu. Na gịnị mere? Amachara m oge ahụ. Ị machara? Aka m bụ obere nwa oge ahụ. Ịdị afọ ole atapụ oge ihe a? Ịdị afọ ole ata ego ime a? Nke izizi nje bụ ya 19 years. Ọ nke izizi ya akụba? I swear. Mmadụ a na-atarala gị aha ha? Emeka, Chibuike, Chidalụ, na Osita. Ị ma nri echi? Yes, sir. Yes, sir. Iji anyụ? Yes, yes, sir. Ị ga-enyela odi mkpu ị na-eti? Oh, baby. Oh, baby. Baby, you are very, very good. Baby, you are very, very good. Man. Oh, baby. Oh, baby. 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 You are very, very good. You are very, very good. Genotype, okay?
A8. Blood group again. O positive. You got all aqua mahadu. Yes, sir. Hello, la quegra. Federal Polytechnic, Oko. Eh? Federal Polytechnic, Oko. Bon number again. 070 61 08 2673. Bye. Bishop, good afternoon. Upi hahi punishi. Upi hahi punishi. Upi hahi punishi. Where I cut. Well, la camera has it with him who can go. When you're ready. I found that touch here. I come in who nishi, Konyere Bombolisha. Branga Biak Bushishi, Bianga Biak tap and got after name. It and then S and then dish Naka Ganozo. Come, Boge Bianga. Aya, Shakamano, the way for Nana, they be not a galazo. Quick way whom the Bomudish Bianga, Bishop and Yaku. Last off ma Samo Paraji. Last off ma. Ina Laliazo. Tanga. Oyen phone kije megate for TikTok, okay. How phone, Bishop? POS ki use again. How phone, my phone? POS. How phone come to use now? Then I let him know or they got home child like this. Hey, ya we just get as they go from Gaby Abello in Hawaii and Allo. Eh? Bishop, Makana for Abage, Onya Bakara, Braga Bebere Macanapa. Banyoka home bingo. Banyoka. Braga Bebere Macanapa. We can make a big boy. Be in the Nere Bombori, she Braga Bebere Macanapa. Tetrazia, Giritras and then an ticket moto. Braga Bebere Macanapa. Onye poli. Apollo, Bishop. Apollo. Where I found okay? Hello, buddy, down there, Hey, come on, put that thing. Remove that thing from your head and one bingo. Chileka bagoko. Onya palms. Branga big remote. Ane kushire bombolishe. Gay Brukwe, you put there, not toto baba, not to tayon, na flame bottom nose. Onya bottles. Branga be remote, unde bottles. One bingo. Bolowa. Yes, sir. Bolowa. You will Lua. Bolowa. Molua. Bolowa. Eleka Bolua. Bolua, one Igbo. Oh, Yoruba name. Now, when you're Yoruba. Mba. Elei Jibianga, Sagramo Lua. Bishop now is the Hawa Ham Teresa. Manageable from Bikechu. Emmanuel. Then Gabianga Biakam Saha Molua. Chileka Bagoko. A week Chileka Bagoko. Gabianga Guam Saha Molua. Onye Where will I go? Egara galo Sama Jacob. Sama Jacob Mogeza Meso. Ma bingo. You want your bad? I'm on Imo State. Ebe Imo State. Ihitobama.
Ebe ni hito boma. Umuihi. Ebe ni umuihi. Umelem. Akweba ni ho wala mere ba ga padi ho akwodum. Odoro manya. Nga ni ru me wage interview. Ganiru. Ebe kishina no yera. Eshim UK, Scotland. Telero sana. In Scotland, where they phone okay, bianga bia agwagam sa ha ge mpoluwa. Bishop, you have 12 promise or what? Chideke ge gbago ko me bianga be gwam so 12 promise ki jinga. Chideke ge gbago ko here na me bia ekpo he mo no ga na gwam se 12 promise ki use nga be ge ye menwu. Bianga bia gwam sa 12 promise mere ge ye menwu. Faka mission no konyere ge bombo ni she bianga bia gwam se bishop in 12 promise. O promote ole no. O promote ole no. Bishop, look at prophet. Take this man on the rebel when you saw him there before. All my business before. Concentrate here. Now we are put here. Nele maya here. Anyway. Nwere ki gboro bomo yi na to eba. Na gini mre. Nwere ki gboji mo yi na to no boda. Enya la ye ga no nga meme cha get interview. Chineke agba oko. Buche wichishi. Iwe wala. Wa bingo me na no nga ha jo ye ge joma o ye aduma. Chineke agba oko. Iwe wala. Granga ikushere mi ishi. Nigga na naga ha dendo. Ha dendo. E da fole. I done 30 years. E mo la nwa. Mba. Gene ke na aro. Unwe student m kana aga akwụkwọ. Afole kibrila na Scotland. Oh, just 2 months. Otele sana. E were phone give from Nigeria cross all border gama that place. Give ya gabia gwa mount of pro cage. That's a para phone umunegi cross all border gama Scotland. Them you e cannot too much. Them you ma bingo nyereri. No wonder ma pologi ma akpu yi na ho. Ye yi ta kwande Biara. Le Colombia. Them you ma bingo. Branga branga bere ma ka. Them you. Obodama tabedi onye wo. Branga be gwam se out from us. Saba mo no yiri transa de Biara no tano prison gap pikige ma roba ma me frame iron. Na agafe. Oya ki gawa Scotland. Ile go mo ganya. Onye riri. Gelek Ekwana Scotland. Information technology. IT. Awo de hege ego. Me peta ko he pe from Nigeria. Chile ka gba go konyo pepe. Chesanya mo onye ewo. Nwa bingo. Ishi ga gba champuru ega la Scotland la zisha wo rage problem. Chesa Nigeria ge no go wole patra geri enri. Go wole patra ge pala salon cha ishi. Nna go jangu goof. Nna nwenye dibia. Ọ na-agwọ ọgwụ. Dibia kasiri ike. Telero sana. Huh? Get out of this place, bingo. Get out of this place. Get out of this place.